Maka awụ m onye ya ọkụ kwara Chukwu aka na ọ dịghị ezi. Anyị bịara ka anyị bịa foro ihe ọma ọsọ nga ihe ọma dị ka anyị na-agbakọ otu a. Anyị ada aga nga ihe ọjọọ na-eme. Ọ bụrụ na nwata nwaanyị anyị bịara ịkpọrọ anyị bịala nga ugbu a lelee ihu ya gbakọrọ ihu ya bịa gwọtọsịa agwọtọsịa anyị alawa. But she is beautiful and taken away. So we have come to appreciate God and we have come to take what rightfully belong to us. That is our wife. And we are going home with her. Ma ndị ụkpọ chọrọ ya ma ha achọghị ya. Anyị nyere ha ihe ha na-eri. Anyị nyego ndị ụkpọ ihe ha na-eri. So ha ga-enyekwa anyị ihe anyị na-eri. Maka si enye ndị ebe enyekwa ndị ebe. Sister Maggie fere Chineke aka ọrọ. Sister Maggie nọkwa here live and direct. Harry B, anyị na-anabata gị in a special way. Na-anabatakwa our able director, Mr. Boko Collins. You are welcome. And all my crew, the AGN members, home and abroad, ma ndị nọ US, ma ndị nọ Aba, ndị nọ Owerri South, ndị nọ Owerri North, ma ndị nọ Owerri West, dịka Ambassador Honorable Norma Ukpabia, all ndị nọ n'Owerri West, ya wee ebe ukwu Owerri ka ha nọ. Honorable onye nwoke bụ honorable, onye nwanyị bụrụ honorables. So biko dịka anyị na-aga n'ihu, DJ na-enye anyị nwa small music. Harry B, the man with a pedigree. I'm no more hanging on a tree or waiting on my second degree. Forget my PhD. I won't give it to you free, 'cause I'm still the same old G. As you can see, ain't nobody out there just like me. You turn on your TV, you gon' see me. Africa Magic. I ain't no Waka G or Maka G, not even a Cherry G. I'm the nigga from the hood. Up 4-2, you said I ain't no good. I went back to school. I did pretty good. Now I'm back to the hood, but check this out. Flavor is my neighbor. Fino, the brother to Dino. But my homie Zoro took away my sorrow. Now I don't need to borrow. I'm down with Nollywood. That's what's up, y'all. Now we dey here now. Nwere na-esogharị ya. Oge gazi ị ga-agwụrụ ọchị. Ee, onye mkpọrọ dị mkpọrọ. Ị ga-agwụrụ ọchị. Nwunye gị oyiri Clinton. Na ejiri Imo, St. Joseph Catholic Church mere bazaar akpọ gị na Lagos, ndị mkpọrọ esi n'Imo hapụ mmiri ọma gị. Mba o. Egwu dị. Ada aha mmiri ọwụ mmiri ruo oge ya. Oge ya si the grace of God banye ọrụ ụlọ. Time rukwe mmiri akwụsị. Tụrụ kesa ya bụ. Ahụ m onye Saịdị onye chere m, onye saịdị onye ee anwụọla na m o chefu. Ahụ m onye nna m chetadere mgbe m na-echetele. Nna gị ọrụ ebe a. Onye Ma gị chetara gị, ma gị chetara gị. Magi oji ahụ. Magi Ọ gị ahụ ahụ. Adịghị magi magi anọchaghị ya taa. Ndị ahụ na-etinye n'ofe mana Ọnwụ na ihe na ofe akpa ọdọ. Ọnwụ na ihe na Krismas. Na ụlọ ahụ e nwere ihe fada ahụ, iche fada. Wọ́n ní kàtà mú ìbàṣẹ kọ̀m̀pútà náà ṣe ọ̀dọ̀ àwọn ọ̀dọ̀ ọ̀dọ̀ ọ̀dọ̀. Ga akụ na-ebu ajụ, akụ na-ebu ndị iro ajụ, ọ ihe ọ pụtara. Anyị na-ekele ya ngwa ọ dị ukwuu because ọ dịrị izi mmadụ ịlụ nwaanyị na ụkọ nwaanyị a bụkwa bụrụ na ụkpọ because onye ọbụla na-ejighị ego anaghị alụ nwaanyị ebe a. And onye ọbụla akpọrọ ụba kwesịrị inwe ụba. A ga-akpọ gị ụba ga ewere ụba. Ị gaghị awụ ụba ka bụ ihe ị ga-awụ ụba ya bụ akụ. Barrister, na ihe ọ ga-eme nga ugbu a. Because mmadụ agaghị akpọ gị ogbu efi gbuwe efi, akpọ gị ogbu ọkụkọ gbuwe ọkụkọ, akpọkwanụ gị akụ na-ebu ajụ nga ọbụla ị gara gaa na-ebu ndị iro ajụ. Nne m eferiala ọkwụnụ fụrụ aha ya. She have represented her familiarity name. Hey, familiarity, family, family, family. Hey, F bidoro ya, one must be there. Ọ ga-adịrị gị mma. Onye nwe anyị gbaa gị ume. Aa, biko, ndị be anyị, ga-ege ntị. Ihe anyị na-arịọ Chineke bụ ogologo ndụ na ahụ isi ike. Unu ga-amụ ozu oke, mụọ ozu orie, mụọ ozu ahụ, mụọ ozu nkwọ. License ka anyị na-agbanye gị na and license anyị na-agbanye gị bụ gị ihe ọ nwere ike iji ụkwụ gbọwa gbọwa kpọtụ aja. Anyị anaghị eji mkpamara aka. Nwatakịrị ị bịara kpọrọ taa, ọ ga-aghọ igu nne nkwụgwe. Ị ga-enweta ihe ahụ ị chọtara n'obodo a. Mgbe ị na-eje n'ala, ị na-erote anyị n'ịnọzi ọdụ ka a ṅara ka ịbụ n'ebe anyị nọ. Mana ahịa ya atụghị gị ọnụ mkpara ka anyị adịrị akpara gị. Anyị onye nwe anyị ka ọ gbaa unu ume. Unu ga-ebi nka nka, unu ga-amụta ụmụ unu na-azụta ụmụ unu. So anyị na-arịọ onye nwe anyị bịa nọnyere unu, ojiji unu na nnata unu, ọpụpụ unu na mbata unu. Anyị na-arịọ na akwụkwọ unu jiri bịa na nke unu ji anaghị aka ya mma. Unu na unu anapụrụ ezinụlọ unu, napụrụ ihe niile unu nwere wee zụọ ụmụ unu, unu unu azụpụ na mgbe anyị na-asị onye nwe anyị nara ekele maka ezi ya n'aha Jizọs Kraịst onye. Ee, akụ na-ebu ajụ gị na nwunye gị na-ejenụ na cake a dị ebe ebe. Ee, kedu onye mere tụrụ achịcha? Ehe, Imo, Imo emepe. Imo. Imo emepe. Ee, biko. Biko nụ, ndị mmadụ nyere nke a bụ ebe a ka anyị fụ ụzọ. Akụ ị na-ebu ajụ. Akụ ị na-ebu ajụ. Were aka nwunye gị tinye na mma, iwepụ aka gị. Biko, ndị otu anyị aka, biko nụ, biko nụ. Onwe ife ịfụrụ? Ee, ọ fụrụ afụ. Ndị onwe ife ịfụrụ? Ọsụkwa agha, ọ bụ na iwe weghị ka ịsụ ya mma. Ọ ga-enwe anya ịbatara na unu ya ebi n'udo, mana udo a dị n'aka gị. Idobe asị udo ama ndị. Akụ tụkwasị aka gị n'elu aka nwunye ha, ịgo n'elu na ndị mmadụ n'ebe a. Ihe niile agụrụ n'ọfọ banyere ọjị, banyere ọbịbịa unu, banyere alụmdi na nwunye unu, nye ka mụnwa bụ onye unu nyere igwe okwu ka ọ na-ekwu ihe mere eme mere n'eziokwu ka m na-asị ọ dịrị unu mma na Eke, dịrị unu mma na Oyo, dịrị unu mma na Afọ, dịrị unu mma na Nkwọ. Unu ejere obodo, nara obodo. Ụkwụ ọjọọ ama mgbe unu na uje ọya kpọ unu na ụna. Unu ya amụta nwoke, mụta nwaanyị, unu zụrụ ha, zụcha zụọ unu. Onye ndụ unu dị dị mma, Chukwu ya enye ya ndụ. Onye ndụ unu dị ya adịghị mma, ya nwụchitere unu ọnwụ. O sifuru na ndụ nkwufere ma jiri ya ọnụ ọkwa etu unu ọ bara irie nye ka anyị na-ekwusio na alụmdi na nwunye unu ya bụ ihe ahịa na-agba elele na-asị na ọ dịgasị bụrụ. Chukwu ya enye unu amara eji ebi ogologo ndụ, were nghọta na ịfụnanya na-ebi. Udo nke Chineke ya nọnyere unu ogologo ụbọchị niile nke ndụ unu n'aha Jizọs. Ihe na anyị kwuru ka anyị si ma anyị nwụjuru ebujere n'ọgbọ n'oyo ehe tony ogirisi Igbo ngwa. Sister Maggie. Ọ̀ṣun. Akụna-ebu ajụ. Àti màgé, afọ̀rọ̀gẹ́, afọ̀rọ̀gẹ́, afọ̀rọ̀gẹ́. You're welcome. You're welcome, ma. You're welcome. Igbo màgé. Igbo worldwide. Igbo production. Igbo worldwide. Hey! Ọ bụla na Chidi Nwaka. Jesse. Wisdom. Ogbufune. Assignment nwa mama. Chief Imo nwe ya, Akụnụba ji nwe ya, anyị niile enwe ya, wee ka ọnwa ya. Onye ka sị ka anyị bịa kelee nwanne m nwoke. Is a brother, a friend, a nekompo, asị nekompo, Ashe. Chere enwere ihe ma gị a what? Nze gbogbo nche. Subordinate. All right, we want to say, and his honorables and honorable. Thank you. Congratulations for the wedding. Ayaka. I and my crew, my family, everybody, and our honorables, Mrs. Norma Obabi, Oriama with the outgone, you gone, gone, so soon, outgone leader of AGA, Imo State Chapter, and again, manage your sales, and God will bless you. You are already blessed. Thank you very much, and God bless us. Thank you. Pụọ. Sister Maggie ga-ekele Akụna-ebu ajụ. Ị ga-ekele Akụna-ebu ajụ. Ka a mara na Sister Maggie nọkwa n'ebe a. Ọwụ ya ka ọwụ ya. Ehe. So, biko at the same time, dịka a na-ese foto, Sister Maggie kelegere Akụna-ebu ajụ. Kene ya, kene ya. Ọ̀ṣun nù. Oge m ekele Akụna-ebu ajụ, obi arụdị m mma. Asị ebe Akụna-ebu ajụ, ama m sọ ekele. Maka sọsọ laikiri bụ ọkpụrụkpọ sịrị mmadụ si otu ọya akpọ m naanị m. Ọwụ gị kpọọ m gị kpọọ onye ara. Ewe. Ọ tọpụrụ m atọpụ. Biko dede, echi ọzọ gị gị ịkpọ gị ịkpọ m naanị. Anyị nwere akọ. Biko. UAE Lagos branch. Agụ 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 erighị anyị niile. Na ụmụ nwanyị ọkwa mma mma. Praise the Lord. We are proud of you, our in-law. May God bless your marriage in the name of Jesus. Amen. Akụ na-ebu ajụ. O nwere nwanne ya win election. Ọ daa n'okpuru puo n'ọka. Nwoke gị nwoke gị mụrụ akụ mụrụ nne gị egwu dabere mere akwụkwọ tọwa.